Igbo makano anyị abịakwara ọzọ taa n'oge Uncle Eze na Igbo Made Easy episode 18 nke isiokwu ya na-asị let's communicate in Igbo language. Imezi anyị ga-afụ that we have objects found in the kitchen. Here I have my lovely daughter. Can you please tell them your name? Success Chinyerigo. Success Chinyerigo is here right with me. Today we'll be communicating in Igbo, translating in English. Nke izizi, anyị nwere ihe anyị na-akpọ ite. Nke mbụ ite. Ihe a na-afụ na kitchen, ite. Kedu ihe a na-akpọ ya na bekee? Success. Pots. Ite. Pots. Nke abụọ afele. Plates. Afele. Plates. Nke atọ ngazi. Spoon. Ngazi. Spoon. Nke anọ odo maọbụ ikwe. Mortar. Odo maọbụ ikwe. Mortar. Nke ise aka ọdụ. Pestle. Aka ọdụ. Pestle. Ọ bụrụ na ị na-anya ị ga-ahụ na o nwere ihe dị iche aka ọdụ na ọdụ. Mgbe anyị na-ekwu maka mkpọ ọkụ maọbụ ọdụ, ọ na-enwe kpọm n'ike. Aka ọdụ. Pestle. Aka ọdụ. Pestle. Mkpa ọkụ. Matches. Mkpa ọkụ. Matches. Iko. Cup. Iko. Cup. Mma usekwu. Kitchen knife. Mma usekwu. Kitchen knife. Nyọ. Sieve. Nyọ. Sieve. Oche usekwu. Chair. Oche usekwu. Chair. Yeah, the small chair. Ụmụ anyị ji akụ asịrị ma ha na-esi nri. Osite. Stove. Osite. Stove. Nke iri na abụọ. Efere dị okpukpu. Bowl. Efere dị okpukpu. Bowl. Ọkakụ na-akpọ bowel. Ọya bowl. Nke iri na atọ. Ndụdụ. Fork. Ndụdụ. Fork. Ji. Yam. Ji. Yam. Osikapa. Rice. Osikapa. Rice. Agwa. Beans. Agwa. Beans. Mmanụ. Oil. Mmanụ. Oil. Nnu. Salt. Nnu. Salt. Gbomgbom ahịhịa. Trash can. Gbomgbom ahịhịa. Trash can. Gbomgbom ahịhịa. Trash can. Isi pọmp. Faucet. Isi pọmp. Faucet. Nye pan. Frying pan. Nye pan. Frying pan. Iko nkụwa. Glass cup. Iko nkụwa. Glass cup. Iko nkụwa. Glass cup. Igwe mmịkpọ anụ. Grill. Igwe mmịkpọ anụ. Grill. Basin ịsa ihe. Sink. Basin ịsa ihe. Sink. Ebe a ka anyị na-eweta nnọkọ anyị na njedebe na Igbo Made Easy episode 18 n'oge Uncle Eze na Nwada Success. Ka ọ dịkwa otu mee ugbu a n'izu na-abịa abịa. Igbo nwere ndị ha. Igbo nwere ahịa ha. Ekike ndị Igbo mara mma. Ndị Igbo ma agba egwu. Ụmụ Igbo na-ete